My brother, ọ bụrụ na ị naghị eme ụmụ ife ndị anyị chọrọ ịkọwagasịrị gị na gaa kene chi gị. Ọ wụ na ị nwee ego ewu, nwee ego efi, gaa gbupụrụ chi gị. Na ọwụ na ị naghị emegasị ụmụ ihe ndị a na m chọrọ ịkọwagasị ebe a, my brother, ọwụ na ị naghị ara ashawo, ọwụ na ị naghị eje n'ụlọ ashawo ebiri, ị maghị ife ọma chi gị mere gị n'ụwa a. Ị maghị ife ọma chi gị mere gị, maka na ihe dị na ashawo egbu edaizi adamejie n'ọ lot of ụmụ nwoke ka m na-agwakwa gị. Ọwụ na ị naghị aṅụ igbo, ọwụ na ị naghị ese ife a na-ese ese, jee kenebe chi gị, maka na ife a na-ese ese o gbuo na a lot of ụmụ nwoke. Ọ na-ana a lot of ụmụ nwoke anyị n'iyi tata ka m na-agwa gị. Ife a na-ese ese o jide na ụfọdụ ụmụ nwoke anyị daizi a lot of ụmụ nwoke kpori n'aka m na-agwakwa gị. Ọ bụrụ na ị naghị agbaga mbọ Bet9ja ị fụrụ, ọ bụrụ na ị naghị agba ya, jee kenebe chi gị, maka na ife dị na Bet9ja agba na lot of ụmụ nwoke ahịa daizi ọ gbaa na lot of nwoke ala ka m na-agwakwa gị. Ọ gbago a lot of ụmụ nwoke ala. Ihe bụ na Bet9ja ọ na-ana ụmụ nwoke anyị n'iyi nke ukwuu. Ọ bụrụ na ị naghị eme ihe sugar mummy, ọ bụrụ na ị naghị eme ihe sugar mummy, ị mara na ee na chi gị emekara gị ife ọma n'ụwa a, maka na ife dị na sugar mummy emeela lot of ụmụ nwoke anyị ha adụ lazy, fa adụ nnukwute lazy ka m na-agwakwa gị. Ihe dị na sugar mummy emee na ụmụ nwoke anyị ọtụ ụmụ young girls anaghị atọzikwa ha ụtọ. Ife ka nkụ, mana ọ ka nkọ burigodi ya ebe a, maka na ya bụ ife dị ọtụtụ ka m na-agwa gị. Ekenekwa m ụnụ.